Hey, when the man I get asking before anything, I want to go to perfume. I want to do the perfume. That I can celebrate again 85 days of Udele in detention. Gini kaiku 85 days Udele in detention. Obulo gini 85 days. See my nose attached 30 days, 2 months. So of all 5 days kita. Obulo 3 months. Obulo 3 months. Like I said before, what is the outcome of Udele? Rent issue. Obuno anyị ka n'oji landlord ụgwọ kedu onye ya kwụ ụgwọ ahụ. Ọ bụrụ na onwe ihe ka o si wee nwee jidete ụmụ some pending payment o kwesịrị ime ma ego rice ma ego beans sikpozie ya for example kita na onwere onye ọtụrụ ahịa kwa ụgwọ rice kwa ụgwọ beans na ịbịa bụrụ the following day ka just jee de statement pụta bịa bụrụzie rice kwe mana till today bitebe datin ya. So that's by the way ihe onye chọkanye afụ 85 days abụrụ obere ihe. It's time we begin to come back to our senses because now the first 1 week Udele, the first 2-3 days 1 week Udele, a lot of online people on them malaka habusha bia bagidem bakugido okwu na Ijele Udele ya apụta Ijele ya apụta today sen na nke ọzọ n'obodo Igbo na-akpọ onwe ya igwe mara eze ihe ọ bụ o jeje na mmiri chụcha aja tụfuo 100 euros ka mmadụ tụkwụrụ ọtọ tukpu na mmiri fonu nwa ma ego na-egbu change nkịta 100 euro asị ịgbakọ ịma ego n'ọnụ na ya ịkala obi tukpu ya na mmiri na-achụ aja ka Udele wee pụta. So na afụgo na mmụọ mmiri has disappointed. Yes, mmụọ mmiri has disappointed. Now let me give you people a breakdown of what has been happening since Udele Nonga. What has been happening is that again, Udele is stronger. Udele is doing fine. First of all, Udele is doing well, he's doing this, he's doing that. Hapate bia to ego. Gidi atu ego nka agbapuwe. Harapia. Hasan Udele is living fine, and ekwu. Udele bido fenting. Yan nenyo beginning. How far Udele go in 85 days? How far Udele go into ọbụna m gbakọtara ọfụma na agwa m nwoke ike ọbụna olugo 100 nwoke ike ọbụla nọ n'ebe 80 or so, mana from my calculation it should be 85 days in detention by now. So gidi atụ ego ọkọrọ obido fenting me fent 3 times a day mgbe ọ ka na Abuja ọ ka na agwakwago mgbe ọ ka na Abuja on a bit of fenting 3 days every day of fenting 3 times morning, afternoon and night. Kewe nwe kemeli ebele. Kitikpan the china walker. I forge ya health issues. Udele nwe health issues. Genne si bujia no na lack of treatment on enweta no udi ogwu na enye no na ngata ihe na eme na prison aha. Gidi. This is the same prison no se kamaze Nnamdi Kanu alone. This is the same prison that he wishing everybody. This is the young man Mepelon Senema design a Nigerian drone program. This is the same young man. Senema design a Nigerian drone program. The whole drone need now and the Nigerian army use no one behave design and Afia Bogene down Istanbul. Dangine Istanbul. No Bobuni just Bola Sorok. You mentioned than Istanbul na Amago. So for that reason Udele. I bought Kalegi also. So, when we get that health issue, I walk around. Gidi Udele apata na menka showere land ya. Showere ka nwe serious issue o ka na serve showere land ya. Gidi nyana na edu nwoke na emekwa nke ọ na-emekwa nke for information showere anachi akwa back to obodo Igbo. Ku na edokwa no nke ga ọpụtakwa nketa nke echi. Showere has gone back to obodo Igbo. Showere has gone back to obodo Igbo. Nwoke ike na nwe ike ọbụna mgbe case ya adịkwa kita ọbatakwa ka o wee nwekwa ike na enekwata onwe ya anya. Showere has gone back to obodo Igbo. Ọbụna Udele really means something for Showere. He should be posting Ijele's update every day na Sahara report. He should be posting it, updating it.
mana ha pụtakwa ha atụle ego nye a reporter bịakwa dị ọkọva ti na social media wele agbala ego na Instagram, wele agbala ego na TikTok, wele agbala ego na X bụrụ Twitter, o wele agbalicha ego otu ikwe na his website, wele agbala ego kwa na website ya. Ndị ọzọkwa na-emekwa other Facebook program based kwa n'obodo Igbo ewelukwu Udele na-achụli ego akwa ndị si na ha mean well for him. I'm bringing you back, say your senses back. So mgbe Showere na taasị na Udele ya pụta, ya yi na Udele apụtago nkịta nke echi. Emenu mana Udele is nowhere to be seen. Before I na-eme wetuluzi Udele tuchi ya back to Nasarawa. Nasarawa prison ka o sizi abịa nwere ike akee court by 2. Before Udele n'isi Nasarawa abịa court emechiena. Ewe na chi akwa azụ ya ka megide ndị otu ha bịa tibe mkpu na ha na-eli aka azụ na George na-eme nke George eme nke ọzọ. Ekwuru ekwu ma akara aka George bido ya ba arụ. George ya na-aya arụ court esitoro for so many times. So mgbe George recovers, hafụ na the online project ha na amount George si uke ebe okwu adịla real unu achọrọ ka mkpe okwu anụnwa in fairness, equity and justice. Ngwa Udele kpa so ya stamp nwe ya na the next available flight ngwa Lagos direct. Very dark man ka Udele mma because very dark man ka no Lagos. Very dark man ka no Lagos. Ka no Abuja, sorry to say this. Ọ ka nọkwa Lagos, ọ ka nọkwa Abuja. Mgbe ha nwere aka nwụbata ya Lagos, Showere ka na-abịa. Ma ga-abịakwa ekukwa gidi aka na-eme ha na-eme. As I'm talking to you now, dimkpa ahụ afụrụ n'iliecha ebe ọ nọ. The young man is going through a lot. The young man Megini is going through a lot. N'aka ji ejisi ya ike. Like I said in one of my videos, agwa mono sino. The best thing you can do for Udele now is to bring to ask for forgiveness. Everybody know my video. Maka anụ mpama ahụ n'obodo oyibo. Anụ mpama ahụ n'obodo oyibo na-asị nọ na ọ na-ekwu chitere for Udele na ọ na-ekwu nke ọzọ. Anụ mpama ahụ n'obodo oyibo na-eti Udele na serious problem again ọ na-amarọ. Because na least I forget Udele sikwa na-clone Oliawo. No those video niile that he's beginning to deny making all those statements. All these things in the new beginning breakdown of how Udele has been coping in the last 85 days. Na detention. And let me tell you where it will get worse for Udele. Labour can akwado ịgba strike also. Because na hapụchakwa ihe asị na-emego nka, they have not really finalized everything. Imana most times we don't listen to news, we don't listen to pay attention ka amali ihe na-eme. Labour nwa embark kwa on this their strike ha ya eme again. Only before court na-esi ite again obu till December. Oburu me again till December because now they are still weighing into balance, they are still weighing into some things, and everyone has na they have not really settled the federal government. Na he settle be akwa ka uche unu di ya. Because ndị ọbụla na-ekwu okwu na amakwa na unu si ekwu okwu, malụ na unu yenyela Udele aka tụbali ya ego nne. First of all, we are not talking about his release. Ka ọ na-elikwa nke bụ nne first. That is all I have to say. Because before Nkwucha, Udele is in high spirit. Once I can go know that he is in high spirit. Una aghọtago ka ọ dị na mgbe ọzọ.